ebe nwere nze nwe ọzọ ekenekwa m unu Igbo ndị ọma njem ọnụ asị m chachachacha Igbo ndị ọma asị m ebe ọ bụ na onye Igbo nọ udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ ndụ mmiri biko kwa ntata ijikwa na okwu Jpack m gwara m nna ya ukwu bụ ekede afọ ya anọ Okongwu Dibia onye ọbụla ihe itube ego Okongwu Dibia sị na ọ bụ ọzọ adịrị nso ụmụ agbara n'ihe ọ bụzi na awụ blọga so Jpack apụtago itikwa ọ na nya bụ okwu wee sị ka ọ kọwalụ ka ụwa niile wee nụkwa ebe Okongwu Dibia kwulie maka Okongwu Dibia bụ onye iru abụọ ọ bụkwa na onye iru abụọ onye ọbụla na-eso Okongwu Dibia makwa na Okongwu Dibia peji ahụ ọ na-eyuzu eche njikwa n'afọ up to 5 times afọ peji a na-aza bụ bibi na-aja peji a bụ peji o ji eme uju Nwaokoli ka Ngozi Nwaokoli o ji bụ eme then later o change that to Okongwu Dibia delisin so maka ofe mgbe so nwere ike ịpụta na echenji afọ onye ọzọ eyuzu bịa o ji manụ akaụntụ ego ka ọ na-eyuzu biko na ụmụnne m na ụmụnna m na-ekene nka Jpack si wee bọọ Okongwu Dibia ike this time around. Abeg, watch your video. Oreji na kono orejibe. Orejigon. Odeberela kabun odeberebe. It has debered. It has do what? Regid. Before I go to watch your videos, before me play video, because share the gang one cup of violence. Ganyam bogote. I'm going to welcome with Dibias. Watch your video. Okongwu Dibia bụrụba na onwe na nke ikpeazụ. Ụmụazị arrange bego 2x2. Ha ga-eji apịaji Okongwu Dibia osophagus. O nwere na-akpọ enwe difference between osophagus and gully. Osophagus ọ na-adị ogologo na akpịrị. Ha eji koboko pịagide Okongwu na osophagus pịabie osophagus. Okongwu afụbago signs on the wall, afụbago danger that would befall upon him. Wee n'oge nne debunk many things na agbụrụ onwe mana onweghị n'ebe na Abuja onwe gị ndị lagoro n'iyi elago ha n'iyi and they are coming back from Dubai. They are coming back from Cambodia. Has na ahekwe. So after much consultation and after so much researching as FBI and Criminal Investigation Department, when you pull wherever na Ayaya Nando emit up the expectation of Okongwu Dibia. After much said and done, Okongwu Dibia waraje na nke Isiagu na Asaba. Isiagu did not hacking diligently under the voice of Okongwu Dibia. Okongwu Dibia now migrated to Ayaya Nando. And after that, he didn't meet up full expectation from Ayaya Nando. He now disembark and also migrate to one Dibia Murofuoba. Oh, one Dibia Murofuoba gata bidoro shrine of shrine at the need. Ebube hobara. Edogoma na shrine. Afumi simbi. Afuba misi ebi nisi eheburebu. Look at the fresh. Okongwu Dibia the Zeba and Murofuoba. Is now the Dibia is trying to survive in life. But before that, I brought a friend you got to watch a video. Kunu fume Okongwu Dibia could say the Oba Sahara, the General Kunyam, not what Jerry or Taragor or Raga, and Oba Sahara, and not to do her gateway. Gije from order and Dibia. No Oba Sahara, and today, man, I'm on the horrible traditional blogger. I'm on a blogger, what a tradition. No blogger can the traditional. So, no, you don't know for business, go there and apple over. Nkuchazie uno watch as every day. Can you put him bonono? I'll be right back. Watch the UK akukwana true and now wash in night sheer. I'll get us so cool or you're gonna go say so. Came with if I'm coming. I'll go watch the video. Oh, yeah, look again. Camera. Boy, you look. Let's you see. So, Okongwu Dibia after Ayaya Nando did not give you car. Did not meet up to the charges weekly because all that weekly. Because Ayaya Nando no when I chokwu ego, when I chokwu no ga scam.
because no tigo. Ever since Ojo Nchara club, woman ogo eru. We man had a toru here toru. So it is when we club in the 1 million, club in the 500,000, club in the 5 million, club in the 10 million. Ndoga ni wekasi. Onyo mwana mweba eru. Kama Okongwu kama ya Nando. Ye cho club in the 100,000. Banyenko ya na uwe. Oje bank 1 million. Ka auto adoto habu ade fe aje go na the club. So fe ade go fe gari aja. Akato bada. Who say to you about 100? Oh, yeah, bless. In there, bless about 100, man. My poor you to everywhere. That's all. Family, and that's all. Even anyone in our quarters, and I say, gallop. Cement. Common ties, verified ties. And then 2,500 naira by carton. You go to have verified ties 40 by 40. Kema, new shit. I got a hedge and a Dibia and in the age na Dibia and fellow Dibias. Focus on much ties TAC, T-Fan, T-Go TV, T-Television, T-Fan, T-CCTV. Everywhere they claim to go see that Nana or Bega and Dibia. Rota will go. Common verify 40 by 40 ties. Poor man na man village. Na much everyone na much living. You go flat na Lagos. Omra ties de ba. I don't know. He ties de ba. Ma ties singi. Kaya eranda mo ho ties ni much ashrine. Everyone is sick on when in a Sunday, a milligram, mother 100, mother 300. He will week about the group for next occasion on the edge. Because occasion on the fego. More need you hear the Yabo club by Ebra. That is why you hear us nature on my mother 100. Mother 100 he subdue, not scam until I make the harbor until hunting at the poor and the poorer. Oh, code Dibia. Hey, bia Okongwu Dibia agbazu n'ọsọ ndị na-ekpojere na nke Ayaya na ndị na-ekpokọrọtara akpọgharịsị up and down, they are coming back. Ife ji ha kịta bụ ticket because ha dịcha frustrated n'obodo Igbo. Ihe ji ha na-abụ ticket ha nwa tọkpara Nigeria kpam ma gị ma Ayaya ma ndị niile kpọchere ha a ga-eji ụtarị ndị ọzọ kogbo a ga-apịagide unu 2 by 2 Piaggio na n'osophagus, Piaggio na agriga, ada apia ga na azo go isi uti aka like this, hobo aka Goliath, aga mago n'obi ado mo shege obi mo ga ntana bleed n'obi. He jara ihe police. Aguda afuge na okwu esewego Okongwu Dibia eme ihe na mo hoin. Okongwu Dibia eme hoin, gele de mmiri. Na-enyekwu osege na aka ya dịkwa ngwa ndị unu jere ọrụ na-arụghị ọrụ aka ya dịkwa ọ bụkwa blọga ihe agada abụsa dịbọsa agara apịa gbuo ka ogosi vidio ọkwa na blọga ka m buo blọga biko na ụlọ egbuna m egbudo ihe abụghị ihe afọ na-eri ka m na-achụ do na biko na egbuna m egbakwa blọga ị na-abụ blọga achọ m ikwu ya tere ikwu ya dịbagodi watch this video metụrụ m aka na share button ka ọ gaa viral kwere ka ṅụọ na iko ọnụma violence ka nwotu ka gị ụbụrụ m ya adịkwa high. Metụrụ m aka na share button tụsara m ozi ya bụ nọ na nje na nke Dibia gba vidio ịgbala ọsọ jee ebe a jee lụọ ọrụ. Agwago m ụnụ time with that number that anything na-esilo from me ife ọbụla nke Dibia ọbụla ụnụ fụ na my page jee na nke onye a ọ bụ na m adịrị away of it o nwere ihe gbasa m o nwere ife gbasa m ebe ọbụla ụnụ jọọ ọrụ ma esebe Dibia vidio ebe Dibia interview mesịa as a blogger mbụ a traditional blogger mbụ ịgbalụ kitikiti jee ebe a na-azụ m without ịma m nya nwamkpi ime eze ọba amarọ m ebe ọ. You are on your own because you didn't tell me before going. On where you was on video can jam and when the video about Chido Hunger was seen you will live on a garden and Dibia and Obon a galeba wall on Jabon on Bobu a Pulomia. Oh, it's all I say no on Yahona ya have we and you know. Or give me fan I give my key choice Sophia, get all bossa or Pulom video can jam. Na Facebook. Nancy Dibia video does not mean Nancy Gijeba or you will live Gadia. And if Obona Dibia ku, Bonyaku, or Bolonku,
maka onwe mgbe ọnụ kata ube na Okongwu Dibia na-asọpọtụzi ndị oke ite na-asọpọtụzi ndị oke ite nọ ndị oke ite ka m na-ejezi na nkefa wewe onwere mgbe m ji sọpọtụ ndị oke ite eji emefe intaviu ka ụnụ malụfa ọfa agboro oke ite ọbụla mgboro oke ite ịbatanugobe mfu oke ite ka ịbatanugobe mbụ mkpagharịsị ebe niile m na-akpagharịsị disaidi ya na m achọghị ịlụba dibịa taa na ọka nzuo ike ịlụba dibịa ebe ike si bụ na mmiri nọta oke ite mana m ji egba dibịa vidio o kwuo ife ọ na-alụ na ya na-alụ oke ite ọ nwere ka o si gbasa m onye lụọ oke ite bụ dibịa ọ bụlọ m and na m ji egba dibịa vidio bụ ịchọ osi gị n'obi mmụọ gị nabata onye mgba vidio jee na nke lụọ ọrụ ọ bụ na mmụọ gị anabata na eje na n'oge oke ya bụ esi na ọmụ emenụbeghị m vidio si na ọ bụ na ịbịala ebe a na ọma ndịle na mma dibịa ọbụla mmesi vidio wee sị na iwu lele bụ na ị ga-abịa na nke anyday ije ebe a egwuo Iwayo omega anything bịa jide m make sure na the real person come and hold me mma azụ ụgbụ ya okay, watch the video. Oh yeah, look at camera. Boy, you look. Let's you see. So Okongwu Dibia after Ayaya Nando did not give you car. Did not meet up to the charges in a weekly because what I go weekly. Because Ayaya Nando don't win a chokwego, not chokwego scam because no tigo. Ever since Sojourn to the club, woman, women are the Torogi here to. So it is when we club in the 1 million, club in the 500,000, club in the 5 million, club in the 10 million, dog and neighbor because only when I'm about Beru. Come Ayaya Nando, you get your club in the 100,000, Banyanko and Abu, Hoja Bank 1 million. Auto, I don't have a fair jago at the club. So fair, I go fair. I can't about that. Who say to you all about 100? Oh, yeah, bless. In there, bless about 100. My poor you to everywhere. That's all. Family, and that's all. Even anyone in our quarters, and I say, gallop, cement, common ties, verified ties, and then 2,500 naira by a carton. You go to have verified ties 40 by 40. Kema, new shit. Got a hedge and a Dibia and in the hedge and a Dibia and fellow Dibias. Focus on much ties, TAC, T-Fan, T-Go TV, T-Television, T-Fan, T-CCTV. Everywhere they claim to go see that Nana of the Dibia. Common verify 40 by 40 ties. Poor man na man village. Na much everyone na much living. You go flat na Lagos. Obra ties de ba, there me hesi ties de ba, ma ties ngi. Kaya randa mo ho ties ni ho ashara ngi. Everywhere na esi ka ohun ị na-achọ ndị iyi eme ọgaranya mmadụ 100 mmadụ 300 iwe ebe ike ego gbagotekwuo for next occasion unu ya eje because occasion bụ ndị na-efe ego ma ọ bụ na iji ha ego ya bụ klọb ahụ ịbara that is why ji asị na ịchọrọ ụmụ ahịa ya mmadụ 100 ihe subdue na scam until ya amịgide ha ọbara until ha tinye na adị poor and poorer okoko dị na dibia Hey, bia Okongwu Dibia agbazu n'ọsọ ndị na-ekpojere na nke Ayaya na ndị na-ekpokọrọtara kpọgharịsị up and down they are coming back. Ife ji ha kịta bụ ticket because ha dịcha frustrated n'obodo oyibo ije na bụ ticket ha nwa tọkpara Nigeria kpam ma gị ma Ayaya ma ndị niile kpọchere ha a ga-eji ụtarị ndị ọzọ kogbo a ga-apịagide unu 2x2 piajie unu na n'osophagus piajie unu na agịrịga ada apịa gị ara azọ gị ọkpara isi uti aka like this obu aka Goliath a ga-ama gị n'obi ado machie gị obi manye gị nta na bleeding n'obi ichere ihe polisi ọ bụrụ na abụghị na okwu esewego Okongwu Dibia eme ihe na-akpọ hoi Okongwu Dibia eme hoi gelie n'elu mmiri na-enyekwa ose gị na aka ya adịkwaghị ụgwọ ndị unu jere ọrụ na-arụghị ọrụ aka ya adịkwaghị ọ bụkwa blọga ihe agada abụzara dịbọsị a gara apịa ga-apịa gbuo ka ogozi vidio ọkwa na blọga ka m gbuo blọga biko na ụlọ egbuna m egbudo ihe abụghị ihe afọ na-eri ka m na-achụ do na biko na egbuna m egbakwa blọga ị na-abụ blọga achọ m ikwu ya tere ikwu ya dịbagodi watch this video metụrụ m aka na share button ka ọ gaa viral ụmụrụ nze m ọzọ ijikọ m n'aka na afụcha na vidio biko nye na aka gbasa vidio anya nye na aka na share ya and drop one of your comment and like this post. Subscribe to this channel and biko notification can notification button
anyị tile vidiyo ọfụ. Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwere mgbe ọzọ.